Welcome back to my channel. I remain Ozioma Precious of Ibotic Ozioma. So today we'll be looking at 20 sentences in the Igbo language that starts with who. I would advise you to say them after me, repeat them after me so that you'll be able to get the proper pronunciation. Ka anyị bido. Who is speaking? Onye na-ekwu. Now say it after me. Onye na-ekwu. Again. Onye na-ekwu. Who are you? Onye ka ị bụ. Now say it after me. Onye ka ị bụ. Again. Onye ka ị bụ. Who told you? Onye gwara gị. Now repeat it after me. Onye gwara gị. Onye gwara gị. Who cooked this food? Onye siri nri a. Now repeat it after me. Onye siri nri a. Onye siri nri a. Who went there? Onye jere ebe ahụ. Now repeat it after me. Onye jere ebe ahụ. Onye jere ebe ahụ. Now at this junction, I would like to let you know that you can still add ke. Yes, some Igbo dialect will add ke. Some Igbo speakers will add ke. Like onye jere ebe ahụ becomes ke onye jere ebe ahụ. Ke onye jere ebe ahụ. Who is coming? Onye na-abịa. Onye na-abịa. Onye na-abịa. And this can also be ke onye na-abịanụ. Ke onye na-abịanụ. Who ate this food? Onye riri nri a. Now say it after me. Onye riri nri a. Again. Onye riri nri a. Who slapped you? Onye mara gị ụra. Now say it after me. Onye mara gị ụra. Onye mara gị ụra. Now this can also be ka onye mara gị ụra. Ke onye mara gị ụra. Who did this thing? Onye mere ihe a. Now say it after me. Onye mere ihe a. Again. Onye mere ihe a. Who beat this child? Onye tiri nwa a ihe. Now say it after me. Onye tiri nwa a ihe. Again. Onye tiri nwa a ihe. Are you an intermediary Igbo learner who would love to become fluent in the Igbo language? Or are you the type of person that understands the language but you can't speak? Or you are the type that understands speak but you can't read and write? Then you need to join our next month Igbo reading class where we'll be reading an Igbo novel titled Nwamma. This will help you acquire more Igbo vocabulary, improve your understanding of the Igbo language. For further details, please check the description or comment section. Now, let's continue. Who wrote this thing? Onye dere ihe a. Onye dere ihe a. Ka onye dere ihe a. Who is calling me? Onye na-akpọ m. Say it after me. Onye na-akpọ m. Onye na-akpọ m.
Who swept the compound today? Onye zara mbara ezi taa? Onye zara mbara ezi taa? Onye zara mbara ezi taa? Who are you talking about? Onye ka ị na-ekwu maka ya? Now say it after me. Onye ka ị na-ekwu maka ya? Onye ka ị na-ekwu maka ya? Who beat you? Onye tara gị arụ? Say it after me. Onye tara gị arụ? Onye tara gị arụ? Who told you to come? Onye sị gị bịa? Now say it after me. Onye sị gị bịa? Again. Onye sị gị bịa? Who spoiled this earring? Onye mebiri iyeri ntị a? Now say it after me. Onye mebiri iyeri ntị a? Onye mebiri iyeri ntị a? Who wants to urinate? Onye chọrọ ịnyụ mamịrị? Now say it after me. Onye chọrọ ịnyụ mamịrị? Onye chọrọ ịnyụ mamịrị? Who wants to buy book? Onye chọrọ igote akwụkwọ? Now say it after me. Onye chọrọ igote akwụkwọ? Onye chọrọ igote akwụkwọ? Who preached today? Onye kwuru okwu Chukwu taa? Now say it after me. Onye kwuru okwu Chukwu taa? Onye kwuru okwu Chukwu taa? If you found this enlightening, show your support by liking this video. Drop a comment for me in the comment section. If there are other topics you love me to treat, tell me in the comment section. And if you are yet to subscribe to this channel, please kindly do so. Turn on the notification bell so that you don't miss out on other good enlightening videos like this. Thank you.